want to become good. What I wish you. I'll give over to you. I'm coming for out. I said the time. What I can miss you. I'm coming to the work of the kids. All you have to do is to cool down. Because every person has no one. I believe a gamma. Ebugeli, Ebuga Kagabe, Aquaba, Neurole, his ingru was him. What I will give me now. How can a Baptist know him? You have been baptized, and there's no more baptism. Oh, God said this. Oh, ye young guy, a ball again about Brooklyn. No, not parallel to us. They bargain about Brooklyn. Oh, miracle. I will go a Kalagani. John the Baptism on a man in my mind, on a baptism by bucket. Oh, baby. My love. Awesome. Easy. Ungo. How the mama come not again? As I'm come solved by magic, you understand? Appearing Appearing and disappearing. I can be seen the scene. I should check one more. Me, it's a channel no money. I'm gonna go on. Baby, no, Ungo, but don't need that Kuruziata. Ungo, baby, Me, Ungo. Una na tuzi. Come here, go do my face. Eh? Gara is never. Carry good. Ungo. Imana village ni ne. Enwe nwa yozo bram na anya. Me biakwa. So go am love. Imana ma nwan. Agwa gidi ko okay. One war ozo. Nge date go. They are losing. You are beautiful. Feed the golden first. Feed the golden. My dear, come. Oh. Ungo. You know the baka. Joanna Mwana. Only the here. I want you can be. Yeah, got it now. Or to hear it. When I do want to get to boogie. What is your problem? They know as if my baby is not trying. On a bali. Okay, boom here. Eat in a gari. That is food. I want to question your age. You know I say 1 week. You will die early. Gari, that everything there. Magukum no na lili na. I'm ma follow before yango. Oh gari ko na ta. Yango ya soko. All the same time. No blue pilogi. I was in one gari. It doesn't have a just small ta. In Idria. It just won't. Rice is not for you. You couldn't rice can be first. Nike gabo begin in a coca. What an hour. I'm not doing everything just for you, Macaduma. Eh? I mean, Tari Chanka, Nim Shri Bribu. I chuck a map and you may put a geeky bala, coma. Kim de Bola. Try. Hey, Ungo boom. Kill me. Ungo boom. I want to
ihe ọbụla m ga-eme ọ na ịpụtara ebe a m ga-eme ya daalụ nwanne m daalụ rie nne na ha gwara m na ị nidere lọya m ga-akpọtara gị lọya nụ ị ga-apụta obi gị dajụọ ị ga-apụta maka mama gị kwanụ ha isi ka mama mere Sonia ke maka mama gị mama nwụọna mama nwụọna mama hapụla m Gịnị ka ị mere Chineke gịnị ka ị mere ebezila biko n'ozuola ihe kacha m mkpa ugbu a bụ otu ị ga-echepụta ebe a ọkwa ihe niile ahụ maka m ọnọdụ ịnọ n'ime ya nọkwa maka m biko nwanne m na-ata naanị ya anọdụ ekwesịrị m ịnọ nso ọ dịkwara m izi ọ dịkwara m izi na ịnọ ya otu kekwara ihe m ga-eme ahụ niile na-atọkwa maka m Chineke ga-eme m ebere ka ịpụta ị ga-apụta nnọọ What's the nonsense there? Stop it! Rosie, who they cry for there? I said, waka? Why do you think you don't know? Sonia! Oh. Hey. Jennifer. Hey. Wow. Ime na m ụjọ. Na-akpọ gị. Ikwe ha azam na-ajụzi onwe m dịkwa shọ n'ọgụ nwa ka nwa pega meto wrong person aka. Nwanne m eweli iwe ihe juru m n'isi. Ihe m na-echekarịrị. Ị ga-aghọta. Pụta ha amakakwago. Hey, Jenny. Ihe na-amazi. Alụmdi nke a dịkwa gị mma n'ahụ. Ọkwa Chukwu nne, onwekwa nke si m n'aka. Hey! Chineke na-emere onwe ya aha. Ahụrụ m n'anya. Ọ na-emere onwe ya aha n'ebe m nọ.
ahụrụ m so ya ka m ji aga ịmaka biko Sonia ike okwu adị m ị na-ala ala pịa ana m ala ala batanụ ka m buru gị na moto ka m drọpụ gị n'ụlọ ọ gị dọwara nnukwu nke ama m ihe m ga-eme gị ugbu a ama m ebe m ga-eshi eshi ọ baghị uru ịgbawa okwu gburugburu biko ihe m chọrọ wee enyemaka otu a m na ugbu a dị m ka onye nọ n'etiti ụzọ amaghị m ebe m na-aga aga ama m m gawa ihu ama m m gawa azụ kemgbe izu atọ taa ka nne m nwụrụ elibeghị m ya nke ka njọ wụ na otu nwanne nwoke m nwere nọ na nke aka ndị polisi anyị ya na-asị m na m weta 750,000 eji agbapụta ya ebe ka m dokwere n'ụdị ego ahụ eziokwu m ama m nọ ezinụlọ m ama m ezinụlọ m dị ka ihe abụrụ ọnụ o mekwa ka ihe ọ chọrọ ịdị mma ihe niile akụghachi ya biko nne m onwe ihe ọzọ m chọrọ na-awụ enyemaka otu ọbụla ị ga-esi nyere nwanne gị aka biko nyere m aka Sonia anụgo m ihe ikwu ihe ị kọrọ kịta o gịnị obere njọ obere njọ ka a na-akpọ ụdị okwu a otu isi na-eme ihe echeke ma ihe na-achọ ibupụta ebe a ntị ya akwụọ gbugbugbugbugbu ama mmụọ akụkọ dị otu a ka ị chọrọ ịkọrọ ka obere njọ biko ihe gbasatara nwanne gị nwoke nọ n'aka ndị uwe ojii a ga-akpọpụta ya a ga-akpọpụta ya mama gị olilie elicha gị ya ka nya ahụ na-akọzi otu esi lie ya mana ọkwa ma ikwe o esi mama ukwe ha nne m ihe ọbụla m ga-eme ugbu a ihe ọbụla ọ sọkwara ya wụrụ m ga-eme ugbu a ka nwanne m nwoke nwee ike isi n'aka ndị uwe ojii pụta aga m eme ya aga m eme ya oke nsogbu anọ echi ga-apụta ebe a ịpụta m ga-akpọrọ gị gaa na nke nwaanyị amụma na-emere m ekpere maka ụwa wee ekpere ka eji aga onwe ihe m na-eme n'ụwa nna na-ewere tinye n'aka Chineke tupu m gwepụ ụkwụ m buru otu a si obi n'igwe nye m ntụziaka m na-agara onwe m enwe m enyi otu a ka m na-esi anọrọ onwe m ọ gwụkwala nwaanyị onye mma na-emere m ekpere maka ọ mana ọtụtụ mma na-ama enwe taa otu a ka ọ na-anọnye na-ekpere m so aga m ahụ ihe ọma ụdị ụzọ ahụ mara mma otu a m hapụ izi nwanne m nwaanyị nne m Chineke gọzie ele onye nzọ m ga-ezikwa Chineke gọziere m gị so ịpụta echi ọ ga-eme ekpere anyị ruo ebe ahụ ọ ga-emere anyị ezigbo ekpere o mechacha ekpere a ọ na-eme ya n'ebe ọ na-eme ekpere ndị uwe ojii ọ na-emetọ ha n'ahụ lekwe nwanne gị nwoke lekwe n'ime moto ndị uwe ojii Chineke nna m n'ime moto ndị uwe ojii akwa na-ebu ya gaa ebe ọzọ ha ga-ebulata ya ka executive person Chineke nna mere m ihe nke ọ sị Chineke nna mere na-eme ka ohere o nweghị ihe rara obi n'igwe ahụ onye nwụrụ anwụ na-anwụcha ya akpọta ya ọfọrọ ihe nke ịkọ then gbasara mama gị elichala ozi sensi ọ gị na-akọzi etu eshiri lee nwanne m nwaanyị obere njọ ya dịkwa otu isi kwuo ya esi gịnị kọtawasị m kọrọ gị elichala ya ka otu eshiri lie ya ka anyị gawa n'ugbu a nke ochie etekakwanụ biko Sonia ihe ahụ ana m ala ebe a na-emeso ihe ụwa nwayọ nwayọ ana m eso ihe ụwa n'ike agbala nke ekpere ka m ji aga ịghọtago pụta echi nwayọ nwayọ echi anyị pụta agaghị ahụ nwaanyị onye amụma o meela anyị ekpere ihe niile ebi
Calm down, you know. Nsogbu adị ọ na-echi ama m ga-ehikwa ụra n'abalị echi ete. Lekwe taa lekwe echi. Oh, Nne m biko banye moto ka m ga drop. it's always echi. Nne m lee n'echi ebe a. Ịkpọrọ ebe nke obere. Biko ebidokwala ka ọ egwuregwu ka ọ gị. Ebidokwala egwuregwu gị ahụ. Sonia, ebe o buru ibu. Isi? Ụlọ ka amagbuola onwe ya biko. Chukwu, ọ Chineke nna ka otito niile dị. Ọ ya nyere m o. And freely I received. Ọ dịkwa mma o. Like it? Ha, ise? Laikere m ya o. Mgbe ele mmadụ ga-emegide n'ụwa nweta ihe dị otu a. Inwete. Ọ ya ka m na onye ka onye? Onye? onye. Onye a. Emecha m kọwara gị onye ọ na-achọ okwu. Ọ na-achọ okwu. Ka anyị baa n'ime ụlọ. I know together. We are singing the music. I told you, I am too private jet. That man there, boom, boom. What's your party? Man, I am going. On the main shift to do so what there. Now you're blocking me now. I will hit you. Don't do my son. I said you don't know how to say it. Don't do my son. I said you don't know how to say it. Na nwa ka dị oke. Madam, you go for love. How? Na bisi o temo temo oto emene ga na akọ. Bisi ka wurala yelele wonde. Nwa inyere go. Boom! Igbe. Awilo. I dey cover that. Jennifer. Onye ka ọ bụ? Mama m kwu ezigbote onye m chọrọ enyemaka. Nne m nọ dịka isi wee fụ ife a na-akpọ ebe nwa bụ Sisters Fellowship. Ebe ụmụ nwaanyị na-agbakọ na-eto Chineke. Na-agwa Chukwu okwu Chukwu a na-anụ.
ife ọbụla ife ị chọrọ ebe ị bịara anagbu ya Chukwu ọnụ ya anyị na-emesoro na nke tata ịbịa ka mụ na ịfụ Imeela. toonu Chineke Sonia, ị nọ na nnukwute alele. Nne yi nwụrụ anwụ ma ka kwakwuru dị anwa akwa. O nwe ofu nwanne nwoke ịfụrụ n'anya rinne. Eziokwu. Nke anyị na-ekwu nwụọ ndị uwe ojii kpụlụrụ ya n'ife ọ na-amara anya. Ya bụ nwanne nwoke ịchọ ka o bie ezigbo ndụ maka ife o mekọbalụ gị. Mana ya bụ nwanne nwoke ga-afụ gị n'anya ka obi anwụli unu wee zuo oke. Nwanne nwoke fụkwa n'anya ihe nne n'ụzọ ziri ezi.
ọ ga-apụta. Nke okwu ịtụgoro na naanị nsọ anyị a, nwanne ya nwoke ga-apụta. Iji foto e wee bịa ka e wee kpelie ekpele. Kedu afọ ya? Emmanuel. Emmanuel onye? Emmanuel Ogbonna. Omego. Gị na-emego? Ego gị nọ n'ụzọ na-abịa. Ya bụ ego lutere ana. Idolu nwa arụ anyị weli ya na nwanne ya nwoke anya. Ị ga-ene nwanne ya nwoke anya ọfụma, ekwekwana ka ọ fụ alịlị ụbọchị abụ na ụbọchị. Ị ga na-eku ka nwa. Ebe a bụ na ebe ị na-eje, ị ga-akpụ ya wee na-eje. Anwakwana nwa melia ifele, maka mbọsị abụ na mbọsị imelia ifele. Ego ya nachi ya n'ebe o si wee bịa. Mere nwanne m ifere ka ha dị ọkwa possible. Afụka nwanne m nwoke n'anya n'ihe ọma niile o mere, ma onwe dị ihe ga-eme ka mmeri ihere n'ụwa. Ngakunye ka ị na Imeela. ide ene nne ya anya. Ọbịa bụ nne yi nụ abụọ ya na-eweta ego ị na-eli, ya na-akpata ego ị na-eli. Nne ya anya. Ife galikwa m ọnụ maka na ama m na nna eneti anya. O nwere ife ọchọ m ada enye ka ọ ịchọ ka m kpọtalụ gị. Anwakwana ya anwa. Mkpụrụ obi dị na be m. Ọ na-ekwu na ide eni anya. Mụnwa dị adị mana ide eni anya. Na mụnwa bụ ife ada eni anya. O nwere ife ọchọ m ada enye. Kezi ụdị enem anya ọzọ chọ ka nna enye. Nne ya anya. Asị m nne ya anya. Nne ya anya. Maka na nne nwa ahụ anwụrụ, nke nwa ga-esi enwu. Jennifer, ihe a bụ ihe gwara m. Ama m na ọ bụ gị nwadowere di gị n'ọnọdụ ọnọ na ya wee gwa m na ọ bụ na o nwere accident. Lekwe ime na otu nwanne nwoke m nwere abụrụ onye iberibe. Ka ị ga-esi wee rapụta m n'ụdị a? Onye rapụta gị? Ka m ga-esi rapụta gị n'ụdị a? Ka otu m ga-esi mara na nwanne gị n'ụlọ onye ọzọ ị hụrụ n'anya karịa nne gị nwụrụ anwụ. Ama m na onye ọzọ ibu n'obi otu ahụ. Ahụmamụsụ amechi aka n'ala wee mara. Ha! Eche m mgbe mkpọrọ gị ruo ebe ahụ, eze nwaanyị nwere ike nye gị ihe ọzọ si gị mee. Ama m na onye ọzọ ibu n'obi. Biko kwa. Jennifer rapụtago m. Iduhiego m. Imego m ihe ọjọọ. Otu nwanne m nwere. Ele otu m ga-eji were ihe ọjọọ wee kwụọ ya ụgwọ. Hey! Obi tara gị mmiri. Eche m ịgwa m na ebe a bụ ụlọ ụka ebe a na-ekpe ekpere. Mgbe karụzọ bụze na ọ bụ nke ndị ekwensu. Ndị ji ọbara asa ahụ. Hey! Ịma ihe meenụ. Ị ga-eduba gị ebe ahụ ugbu a n'ihi na achọghịzi m. Suni asị nke gịnị? Ashị. Onwe ebe mgbọ ga-aga. N'ebe
ebe a na-eti mkpu mkpọ gị nkịtụ ọnụ gị na-ala elu. Ọ bụrụ na m ga-akpọ gị ebe a ị ga-eche mkpọ ya n'ekwentị mgbe ya niile abịa ọ sị gị bịa ọ sịkwa gị abịala fine. Asị m gị na ntụba gị ebe a chọ m eti mkpu ndị mara agbakọta mmemme gị ihere ọ gịnị onye mara gị kwuru. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.